Okay, to go down here, Abby. This evening you will die. Get you there. Onye for now bụ n'ime bọgị. Ọ ga-anọchi anya akụnụ iri mama mori ka ọ na-ezu. Mbọsa ka egburu mmadụ ịtọ n'express. Eka m je na Facebook wee fu picture ndị egburu ofu ehicha anya. Since a nna kpọkọ ya na phone ọ dịrị aza. Ọ dịrị arịngị. Amara m ka so ebe a na ọ ga-anọchi anya ịma ngwongwo ebi aba obubu property mbata mgbe ọbata. Imedi ihe niile bịa baa ikpopụtasị onye akwọba ya baa ngwa ike ebe a ka ị ga-ebi landlord biko nwere n'okwu awu a biko ifuru ebe a feel at home just feel free ebe ya nọ ya adịghị ọkụ na-ata feel free ifuru onye ọbụla mee kpam na ya ada kọsisi mkpụtụ ya ada na mkpụtụ na ya ada onye ọbụla mee mkpụtụ na ya ada jide onye a ihe ya ọnụ ọkụna onye ya DS ọkụna so onye na-eme ọba anya n'iru onye ọbụla sọ ya bụrụ onye ọbụla bi na ya damasị adreesị ya tigide onye agba ọsọ ma kpọrọ gị gaa na be nna ya kpọpụta onye a ma kwugbo ya kwugbo ọkụna onye ọbụla ọsọ ya bụrụ erusekwe ndị ya nwere mmadụ onwe ndị na-ebe akịta nwere mmadụ fajọs dịka empty bucket onye ga-ajụ esi ya teki eke a onye na-awa anya onye akịta ezigbo onye amị onye ọ Nigerian amị ndị ezigbo onye agụrụ akwụkwọ kụcha akwụkwọ jee mee training ọ bụrụkwa ihe na ya na akwụkwọ ya ịgafe egbo dị ọ bụrụkwa ihe na otu gị mmerikwa eme this evening you will die. So emechi ikpopụtasịrị ngwongwo dị ebe a na kpọ afọ akwụkwọ m oke ahụ a biko nyegide nọmba gị onye ka o si ya dị ka m kpọọ gị that's my main line mesevia ahụ a just feel comfortable onye ọbụla mekwa m na-eme ka ị malụ Good answer. My name is Light. I'm a man of God. A full-grown man of God. Pastor Campbell. You're welcome. Can you be off, man? Papa God help me. Request more. I don't know any boy army. You can come on actually a bien the camera. It's in the What did you say? No, I was just speaking my language. It's not something bad. Hey, come here, kid. Let's chat out together. You are a failure. My friend is always doing the one like up. He's your brother, Abi. God forbid. My friend, this is your like down. What's up, man? Thank you, sir. Oh yeah. Chai. Where are you going? Come on, stay here. It's time for break dance. You say? Remove that coat. Okay, remove that coat. Be fast. Oh my God. I get koboko for you, eh? Oh. God have mercy upon us. Okay, to go down here, Abi. Okay, to go down here. Continue. When you are done with that break dance, the battalion is 22 more. Continue. Can I know my offense?
I know my offense? You was handling me. Can I know my offense? We have just started.